onye nwere ọgwụ na-ehuru okwu onye ọbụla nwere ọgwụ na-ehuru okwu maka na ma nke ma ọgwụ ebe ị nwere iluo n'iru ọgwụ bụ na chi ga-asị ogoro mgba aka eji agbagbu ka ilu ebe agbatuo gị ọ bụ na otu ịnọ na isi na inwekọ ọgwụ pụọ na mmerụ na o nwere egbu gị ilu na accident inwe accident nwụrụ mgbe aka chukwu del na taịm gị elugo o nwere ya malụche chukwu n'ụwa ife ọbụla mmadụ na-emere ọbụ ị na-emebi na-akwụba aka gị ọtọ na-egbakọta ọgwụ niile na-agwa na-ebukọta dibia niile agwa nna m gwara m sị m na o nwere ife ọbụla mmadụ emekọta dibia ma chụwuo aka ụmụnne m na ụmụnna m ekenekwa m ebe ọ bụ nne na asị m na ya dịla onye ọbụla na mma Igbo mụrụ nze m ọzọ Igbo Chineke nna kelu chọọ mma anyị bulukwa na-abịakwa ọzọ o nwere vidiyo nchọkwu nnene maka nwanne ya nwoke asị na ọ chọrọ m ọ sị ka o tinye ọrụ n'ihe na-eme n'ala Igbo anyị kịta maka na very shameful something na-apụta kịta na nwezi dibịa na-ekwetesị na ihe ọ na-enwenwu na dibịa na-agwọzi ihe niile a na-agwọ agwọ n'ọgwụ ịjụọ dibịa na ọ na-agwọ ọkọchị ọ sị gị na ọ na-agwọ ọkọchị isi dibịa na ọ na-aha mmiri ọ sị gị na ọ na-aha mmiri isi dibịa na ọ na-agwọ isi ọwụwa na ọ na-agwọ isi ọwụwa mana nwanne ya nwoke anụ bụ akpa ss pawasị ka ọ pụta ka ọ adreesị anya bụ ihe maka na that he is giving an open plain check to anybody feeling na ọ bụ dibịa mana na ọ mara ihe ọ na-eme na-abịa ka ọ kụziere gị ka esi abụ mkpọrọgwụ ụdọkwa ha aka na ntị na-asị ha na ịmakwa anyị na-abịa na nke ya ana edoghore dị ịba ime ọhịa jekpa mkpọrọgwụ kpaa akwụkwọ biko ga-abịakwana maka na ọnọrọ nke bụ na nke abụkwa na ọka ọcha tata ka egbuo ya tata na ọbụkwa na ibulu ndị ọya bụ ka ịdọ nọ ka ego na-ada n'ịnụ na aka ya na ụkwụ ya adịọkwa na ya biko ọ sị na ebe ọbụla isi wefu dị vidiyo fụfọ nọmba ya ka ịkpọọ ya ka gị na na-abụ kpalịa unu aka mgbọsị ọ na-abịa unu aka mgbọsị ya abịa na nke ya ka unu mmụọ nya bụ ihe n'ihe ọbụla ọ na-akụzi bụ praktikal nke ọbụla mkpọrọgwụ ọbụla etesti ya na-alụlụ ọrụ ya nwa bụrụ chukwu na dibịa niile dibịa anaghị agwọchi ihe niile na nke ọbụla etesti na-alụlụ ọrụ ịhapụ ya etesti ya ọzọ but you will make sure na ihe ejide elu ofu ihe n'aka wee na-ana mana ka ọ bụla osi na dị nenenụ unu ihe si ya n'ọnụ wee pụta maka na ndị na-arụ maka iwe ya si n'aka ọ na dibịa ọnụ too much ọ dịda ka si na ndị mmadụ amara ihe na-eme biko na onye ọbụla chọrọ ka ọ gbata ụsọ agwụ na bịa agbata ụsọ agwụ na maka na ha akpọ dibịa bọyị na ihe a na-akpọ ya bụ ịgbata ụsọ agwụ ngwanụnụ nene vidiyo akwụ n'ofu inyere m ego inyere m enete bịa be m ka m kụziele gị ahịa kụziele gị mgbọrọgwụ oburuve niile ka dibịa ma o nwere mgbe bụ na okeke na-agbọ isi ọwụwa ọkavụ na-agbọ isi ọwụwa ibe na abụ ọkavụ ọbụna ọkavụ bịa na-agbọ isi ọwụwa ma okeke bịa na-agbọ avọ ọlụ ịbịa bụ ọkavụ sị gị je na-abụ okeke na-agbọ avọ ọlụ ka ọ na-agbọ na ya na onwe bụ ọkavụ adị agbọ avọ ọlụ na okeke bịa na-agbọ avọ ọlụ mana kịta bụrụ na dibịa na-agbọ ọzọta ka na-agbọ mbịakọ dibịa na-agbọchazi ibe niile so na onye ịma na dibịa malị gị na-akpọkwu mụ na fon ka ọ na-ekpọrọ m mana dibịa malị gị a na-akụ ndị dibịa ọnụ mana ibe dibịa na-emezi tata na-eme gịnị eji akọva ọnụ dibịa ama ive ọ na-amara alụ ọ sị na ya maala alụ ya ka ọnwa nata ego ahụ ego dị ezu ezu ka m gwakọ na mmadụ nyere gị ibe dị ka 1 million naira tata ọma nzulu gị o zuru olu gị o nwere ike ọtọ ọgụ ụtọ wute na ewig 2 weeks ego ahụ agwụ ibe n'imechi gị iru nke ọnya o nwere ike ọ bụrụ ya bụ ya emego nnukwu mmadụ ya emego ọgayala imechi gị ebe ahụ mana elu ọrụ mmadụ alụchalụ mmadụ alụta mmadụ ọlụ ọbụna ọlụ ịlụlụ mmadụ galị n'ovulu ibe dị iche na ọlụ ịlụ ọlịa ọgọ ya bụ amampụ apụ n'aka gị o bụrụ ya bụ nwere kọntaktị o edutekọtara gị mmadụ na-edutere gị mmadụ na be gị na-edutere gị mmadụ na be gị bikọz na ya dị chio nke imeeli ya famili eme na sị na igboro ọgwụ ego ọ na ibutala ọgwụ ọ bụrụ ọgwụ ka ibutele mmadụ si n'aka mmadụ anaba mana kịta na dibịa elili dibịa si na okolichi bụ abụ dị ọ chọrọ ndị wee bu ike ife nye na-amara agbọ
gwa mmadụ na ya mara ya eme duga ebe onye na mmali eme ọgwụ edete na ịgagodo aga mmadụ si ya na nwetara kọntaktị onye dị otu na net ka ọ nwetara n'ebe dị otu ya sị anya aga na ya bụghị onye eziokwu ma nkịta ụdị ebe adọrọzi ana m agwụ n'ugwu ndị dibịa mara ma mara baba ya esi bekta jos na ọkata mmebe dibịa mmiri na-achị bi ya eji aka ịmụ ọrụ mmadụ tena ka mma nabata be m bịa be m ka nzukọ ga-abịa ezukọ ga-abịa nke m ma ọ bụla abịa nwa bi nna ezukọ ga-abịa na ezukọ ga na-agba gị ọ na-alụ anyị na-etesti ya nke ọbụla anyị testịrị ọbụna ọlụ na nwere kwa ebu chukwu na mma gwara m nyere gị date pọtụ anyị test ya ọbụna ọlụ ọrụ na-emali ibe bụ na ibe alụ ọrụ within a week 3 days something ya alụ ọrụ ọbụna ọlụrụ ọrụ ịrapụ ya anyị baa na anadawa nke ọbụla anyị mere na-alụ ọrụ na-edi ya n'akwụ ideli ya n'akwụ deli ya n'akwụ obodo idechewe ya n'akwụ na bancha niile na ọga ọlụ gị bụ abịa niile nzukọrọ gị ma nke eji agba ọya ime gịnị inwere sobe arọbịnagụ gị onye iluzi ọbụla arọbịnagụ asọ gị nke kwatara m ibe arọbịnagụ ibe na-enye arọbịnagụ bụ ọkụ ihe ọkụ na-abụ inweta eji inweta mmanya o nwere ike ọ bụrụ kaịkaị bụ họt inwetala arọbịnagụ nke m dị na arọbịnagụ ga-eliko ibe ị gavala onwe gị ngavala onwe m ilu ọrụ mmadụ ọlụ ọga mmadụ 10 na-eme dibịa chọrọ ụmụ dibịa na-asị na na-eme dibịa ma ba ma na ba mara ibe a na-eme ka akwụsị ndị ji na-akọ ndị dibịa ọnụ mmadụ 10 ka nne dịle be ma bịa be m kpọọ m na fon nọmba m dị ebe ahụ chata m na WhatsApp ana m akụzi ndị mmadụ ive na enwere m grupu m na-akụzi ive pụta adịm ekwu okwu ive gbasara grupu ahụ na ma mbata net otu ị nọ na inidi ọbụla ị na dibịa mara gị mana ị mara otu ya eji esie bịa be m na mma kụziri gị otu ya esi esie mma kụziri gị ka ị eji ma ọ dịla gị na mma kụziri gị dị ka ime ịlụwa ọrụ dị mara gị ọ bụrụ iwu bụ na onye ọbụla dibịa lụrụ ọrụ na-ele ma atleast lụgolelu mmadụ 10 asị na mmadụ 4 na ọ ga-alịwa mmadụ 6 ọ gara ọlụwa maka na ọkọ dị na dibịa kọdụ n'ụkwụ dị akọdụ na dọkịta ije na ụlọ ọgwụ onwere ndị edute tata dọkịta atụ nya ma alụ ọrụ edute onye mmadụ tata onye badị n'ụlọ ọgwụ nwụọ chiava ekwugo na gịnị na ọya anwụ onwere ya mali uche chukwu dibe chukwu lụ nye eme ya eme mmadụ na-amara chukwu aka achọrọ m onye ọbụla achọrọ bụ na dibịa mara gị mana ị mara otu ya esi ya eme ya mana ọ dị gị ka unu kwụsị mme ive a na-eme apụta na ndị blọgas pụta ụdị ma na-akọ dibịa ọnụ na-akọ ya nke ọzọ ọnụ unu mana ọ bụrụ mmadụ niile onye nwere ọgwụ na mgbe ọ bụ na onye nwere ọgwụ na-ekwuru okwu ọgwụ a na-amara aka n'ọgwụ onye ọbụla na-ekwu okwu ọgwụ enwere ọgwụ onye bụrụ ịbụrụ ọpụta na neti si gị na ya nwere ọtaka nwa mbịakọ o nwere m owu ọgwụ ilu na-abịa ego gba ma nyamoke itie ma ọsa ma ọsara ibe niile dabịa ego wee na baro bụrụ ya atụrụ ebe gbaa ava ncha niile ọkụ o nwere ibe dị ebe anwa maka na ọgwụ na-asụ ibe na-ekwu otu okwu ibe na-ekwu ya yara ọgwụ na-asị ya so na ọ bụ na-asị gị na ya nwere ọgwụ jụrụ ọrịa na-asị gị na ọ nwere ọgwụ mee nke ọzọ nwere m ovu ọgwụ ilu obi bukọrọ ibe niile anwa onye nwere ike nọ na bịa kwa ya fuel mgbe ya ọkọ nwere ibe ya eme dị maka na onye nwere ọgwụ na-ekwuru okwu ọgwụ na-asọ mkpọtụ ama afụcha mmanụ na net na-afụcha mbata online ma ndị na-asadịle mmanụ na-abụ ebe mmadụ na-asị mmadụ si tie venu ebe abịa ma aka ọgwụ ebe mmadụ na mmadụ ya abịa ihe vọgwụ vense chọsụ ka a na-ekili unu ama m fim kwụ na atịzi onye nwere ogwe na-ekwuru okwu onye nwere ọgwụ na-ekwuru okwu onye ọbụla nwere ọgwụ na-ekwuru okwu maka na ma nke ma ọgwụ ebe ị nwere iluo n'iru ọgwụ bụ na chi ga-asị ogoro mgba aka eji agbagbu ka elu ebe agbatuo gị ọ bụ na otu ị nọ na isi na inwekọ ọgwụ pụọ na mmiri na o nwere egbu gị ilu na accident nwe accident nwụrụ mgbe aka chukwu del na taịm gị elugo o nwere ya malụ uche chukwu n'ụwa ife ọbụla mmadụ na-emere ọbụ ị na-emebe na-akwụba aka gị ọtọ na-egbakọta ọgwụ niile na-agwa na-ebukọta dibịa niile na-agwa nna m gwara m sị m na ọ nwere ife ọbụla mmadụ emekọta dibịa
ma chukwu aka maka na nwere ya na-abụ chukwu. Onwere ya mali chukwu, onwere ya mali ka esi abịa, onwere ya mali ka ọnwụ ji abịa. Onye ọbụla na-anwụ anwụ mel na ebeta na-etu dibịa aba mma isi na dibịa n'ọnya onye nwa kacha iwe n'ọnya kacha ibe na-agbagoro obodo niile obulivi ya egbu nwebele ivi na-atụrụ anụ ya egbu mmadụ na-eturu ọnụ ọgwụ maka na onye mala onwe onye nwere ọgwụ mana nwere ọgwụ ọ bụrụ na ikwule n'ọnụ ka eji ama na nwere ọgwụ ọ mgbe ivi ka emele kụwa ya ka mmadụ ya eji ama na nwere ọgwụ bụ eziokwu. Ọ bụrụ ịbịa na onye ịbịa na-ekwu na nwere ọgwụ na nwere ọgwụ ị na-ekwu na nwere ọgwụ ka mmadụ bịa tuele gị mkpu ka ị na-ekwu na nwere ọgwụ ka mmadụ gbavali gị egwu ụdịbe ahụ adịrọ. Ana m agwa ndị dibịa ụmụnne m na ị na-ana ọbụna Igbo ka na-akpụ na ọnụ na agwayo na-emebe agwayo na-emere ọbịa. Igbo ka na-akpụ na ọnụ bụrụ wayo dibịa. Eziokwu bụ na dibịa kpọrọ ndị mmadụ okwu, dibịa na-akpọ mmadụ okwu. Ụmụrụ onye dibịa ya akpọ okwu ọ na-eme biznes ọ na-agalị ndị na onwe ya na-alụsị ya na-emekwa na bie ọ na-akwado alụsị na-emere onwe biznes ọ na-agalị mụrụ dibịa ka ọ bụ. Ọ bụrụkwa na iwu bụ na onye ọbụla dibịa onye ọbụla kpọrọ okwu na dibịa na-eme dibịa ka mgbazi unu. Ọ bụrụ onye ọbụla kpọrọ okwu na dibịa na-eme dibịa mana ọ bụ na ọdịwo otu ọnwa agwara m na give away mmemme tata nwa agaba nwee ruo next month enedịrị mmadụ 10 mma kụziri ọgwụ kụziela abịa kụziere mgbọrọgwụ. Onye ọma nọ ya banwuro n'ime ọbịa ya pụta mgbọrọgwụ ma onye jere ya pụta ya akata abịa ma onye jere na-emesi ọgwụ n'ọkụ ma onye je nwụrụ nke ọhịa ma ọ nụrụ nke ọnụ ma onye terekwu n'ite ma onye mere ka ọ ha dị mma na ọ chọrọ nke eme ka ego bịa n'obu mbịa ịbịa na be m because na ọ dị na ana m aba every 2 days ana m aba n'ime ọbịa ụlọ ọbụla bịa na ọbụla ụlọ ọbụla bịa na ọgwụ na mgbọrọgwụ ahụ adịrịba mba n'ime ọbịa ya pụta mgbọrọgwụ. So ọ bụrụ na ike arụrọ gị mba n'ime ọbịa na ịchọrọ ka ibute n'ike ịbịa na be m ibe niile bụ onye ọbụla chọrọ bụ eziokwu nọ laikịla omenala bụ omenala Igbo laiki omenala ọbụla agụ mali ma ọ mara ebu esi ya bịa be m mma akụzili gị ya free inyere m ego mma akụzili gị free inyere m 5 naira enidoro m ya money mana onye na-egwu bụ na ọka gịnị mee ka ọ stọpụ ọbụla na akụ ndị dibịa ọnụ. Ivi na-amara ọgbọ onye ahụ na-emara ya na nwere ihe ezige n'aka ezige onye ahụ n'aka onye ahụ gosi na nwere ihe na-eme. Ọ bụrụ ife nne ka m na-alụbe m ọ bụrụ ife nne ka m malụ bikọs abụrụ m Chukwu. Isi nwe ka eji ebukọta ọgwụ isi a ka eji ebukọta ọgwụ so izi bịa ebe ọbịa ịtọbịa ịnọbịa nwa abịa 20 ọ bụna sọ nke nwa bụ dibịa malidele ọgwụ ma ama ọgwụ 50 ajụ gị ịmalị nke isi na ịmalị nke ọzọ isi tinye gị deti ịmalị nke ọzọ isi tinye gị deti n'inyere ya bụ 2 days asị ka ị na-asị no isi ka eji ebukọta ọgwụ isi nwe ka eji ebukọta ọgwụ. Ikechi na ebe na-amụrụ okechele mmadụ n'ite ma ikechi na-ekechele mmadụ n'ọgwụ gbuoli ọgwụ si ya ndị na ebe ọma ya eme. Ụdị vi na anaghị na-eme na onye amalive nwe otu akwa dị na skuul na onwere ya mara English ma mara masị onwere ya mara masị ma mara ndị ọzọ otu akwa eji edecha maka na isi nwe ka eji ebukọta ibe niile ahụ ịyalụ oke ite ịyalụ owele ịyalụ udu akụ mmiri ịyalụ mmiri akụ n'okpoto ịyalụ arụ agba aka sọgị akpọ gị n'ebe ene ịyalụ omengwangwa ịyalụ isi too n'elu ịlụ alụ ebe niile na-akpata ego ma ụmụnna gị niile nwere enwere ma dai ma 1 naira ụmụnna gị niile nwere enwere 10 naira ụdị nnebe na-agba egwele na-ebute ego bụ na kata mmemme give away oke ite ka ọ bụ udu akụ mmiri ma mmalị ka eji eme ya mmalị na ebe nwebe ego mmeji alụla ndị mmadụ mbụrụ ụzọ lụọ ya mụ nna m ọ my family ka mma alụlụ ọ bụ na akpaba ego
o ji na-atọ m ụtọ na nwanne m pụtara na-eli ego na-eli nke m onye ọzọ pụta na-eli bụ ụmụnne m anyị nọdụ na ovu tebụl na-asị na ụmụnne dị ibe famili ovu famili nọ ebe a macha niile nwere ego o ji na-atọ m nwa m ụtọ. Mgbe gboo dibia na-emerụ onye jụrụ na-alụ uru akọ mmiri ọsị na ọ na-alụ kelụ maka oke ite ana m alụ ewele ana m alụ ibubo ana m alụ ọtakamabịa sọ gị na-alụ ibe niile anwa nwere ka ya ajụ gị na alụ esi na-ede alụ. Egwu si na iwe ọma ya emela Igbo na iwe mbịala bụ ọzọ mgba kụzili gị siri na-abịa be m ọsọ agwụ ka ị mala amala na-abịa be m bụ ọsọ agwụ ka ị na-abịa be m ka ị gbapụtara bikọzi ị na-abịa ọsọ na ọka ịmụ dibịa n'aka m nọ ị na-abịa be m ja ka ị gbaghava si ya nọ nwere a na-akpa spọbọ n'ịchọrọ ka ị gbaga ọsọ agwụ na bia maka na ị na-akpọ onye ọbụla na-eje amụ dibịa bịa na ibi ya na-ekwu bụ na onye ọbụla na-eje mme gịnị na-eje amụ na-agba ọsọ agwụ ilu ebe ahụ isetụrụ ndị otu mụ na ome esetụrụ oge gwute mgbọrọgwụ na akpala abịa nwere ndị otu ihe esetụrụ m abụrụ ka inye m ego ihe nrụmene 10 na ọ bụrụ na imelide na be m bụ na imechi na be m na-enọchawo na-emụtawo sọnten ịpụkwa na ava n'oke eji eme ava gbacharị gị o nwere ike ọ bụrụ ọkụkụ na-abụ ụmụ nke na-anata ovu ọkụkụ ụmụ nke na-anata sọsọ ọjị ihe nye ya ngụọla arọbịra agụ mgbe ya na-anabago na-eche nwoke ihe meela onwe gị arọbịra ọgụ m esobe gị solu gị n'alụ ụlọ gị ya mee ịgọrọ mmadụ ọgwụ ole ịbịa na-abịa m nkwụ m ụgbọ ịbịa na-abịa m iso m baa n'ime ọbịa ị na-abịazi anya ka m na ọmụnye ụkwụ ọgwụgwọ 5,000 ka 6,000 ka 10,000 n'iso m jepụta mgbọrọgwụ ihe na-abịa malụ na ebe na-abịa bụ ka eji adịle gị mma na ọ bụrụ ka eji adịle m na onwe m mma n'ihe na-abịa be m sombe n'ukwu o nwere ebu nsombe n'ukwu ka ọnwa ga-agbụ n'ukwu vụọ avụ nwa abịa maka na azụ na onye yile ka nwee jụ ụtọ ọba ọbụna onye ka ka oyi ma m ibie niile yicha trọza olu ebe ahụ na-ebu abịa onye okwu si abịa ka o suo nri bikọz na okere eke ka mmadụ na one ka oyi ma ndị ọzọ yi trọza onye yi ka akpọ okenye abịa ka o suo nri bikọz na-efil na ọbịala inyo nri edebe ahụ so onye na-abịa be m ọbụla na-abịa be m n'ibe m na-ekwu na-ele ekele m bịa be m bịa mụọ N10 bịa mmalị ndị otu gị mmalị chi gị mmalị ka eje mawa kpụtụ agụ gị ive nwa agara gị n'iru wee mee gịnị wee mebe pastọ ga-abụ nne rapụ nke asiele wee mebe dibịa rapụ nke asiele ọnwa adịla gị na ama bịa ebe mma nabata gị ihe njem abịa tata bụ na giveaway ovu nwere dị nke mmere gị mma gwọrọlụ gị ọgwụ 50,000 kata mma gwọrọlụ gị 50,000 mbịa na ibe na be m nwa nye gị 50,000 na anwụ ịnaba ka onye gị 100,000 ịnaba kata mme ke 50,000 ka elie ndị ezi mbebido na famili m na ya ebido n'ụlọ nwa amalị mma nwa amapụva n'ilo so na onye ọbụla asị gị na ya nwere nke bịa na nọ enye go kit 50,000 ibe na go kit 500,000 ma ya chọrọ ka ọ gbọle gị 50,000 asị wayo so ya bụ ya m gosi gị mgbọrọgwụ gị jiri aka gị na-emeli onwe gị meelie mmadụ na dibịa mara gị ka ive ya agba gị ibe nedile mmadụ 10 ibe na abịa ma ị nọgodo ọbụla ị nọ n'be wik na-emụtakwuo na ndị otu ga-agwa gị naba ịnaba ọbụla ị nọ bụ 2 days na onweghị ebe ịghọtara ndị otu gị sị gị nataba ịnaba gosi na dibịa mara gị ịbịa na abịa m nwa na-eme ntụtụ ụmụ nsu ọbụna ndị otu ga-akpọrọ gị okwu nke nataba ma ọ nyere gị sogburu nke nataba ma a yarọgọ ya nke nataba na ịkele ike na abịa m nwa na n'otu ụmụ nsu mmeji aka masị gị na bakwa ahụ maka na dibịa mara gị nya bụ gaski anya ndị nọkọta be mmadụ si na ịgbala ọsọ agwụ 3 izuụka na 3 ka ndị Igbo anyị na-akpịa izuụka na 3 3 weeks ive omeme ivukwuo na ibe na-abụ ngị eji aka gị kọlụ dibịa na ndị otu nke nwa chọtala ya na ọsọ na ndị otu gị si nke nataba na vechego gị nne gosi na ọnwala ive kpọrọ gị okwu ma ị nọ na be dibịa nwa na 2 months 3 months o nwere onye otu kpọrọ gị nọ ka ịka gị ịma na dibịa kpọrọ gị okwu achọrọ m ive nji wee kwuo okwu m kwuru na abara m chọrọ ka wanye ya na-asị na ndị dibịa na-egwu ma ndị ụka na-egwu achọrọ m ka ọ bịa
achọrọ m ka ọ bịa ana m anọ na be ma nna anọ ndị ụka abịago va bịara day before yesterday va bịakwuru last week ovive a na-agwa m na ọsọntịn va ya eji na-enye na ana na-enye va debe na bebe ka aje na be mmadụ bọpụta ya bụ ọgwụ mee nke ka va wayi ahụ abụrụ nya ya eme gị nwe aga n'iru ka mgba gị ibe eme gị nwe aga nwuo n'iru bụ na ịlụrụ mmadụ ọlụchala mmadụ ọlụ ọga onye ahụ ruo ma na-ekwu okwu ọbụla ọkpọ osisi rapụ ndị anwa sị bịa na nwere ebe ya eje onye ahụ ịlụrụ ọrụ ya nọ n'ebe anwa zukọkwo mgbe o sendịrị gị ego mgbe ọ kpere gị ibe mgbe o nyegburu gị onyinye zukọcha gị zuke onye anwa manụ nke ma na-arụli ọrụ ofulu oge bụ onye nke ọzọ ahụ bikos na ivil tata milichiri ezi wee agala gị gata aka ma nke ime na-eme na mmadụ kenata ya 100,000 kenata ya 100,000 ka iji ilie ị mara ma onye ha na 100,000 na tata ọ bụ nye eme gị mmadụ ị mara ma ọ bụ onye ha na 500,000 tata na wayo ma onye eme gị mmadụ o nwere onye bụ onye mara onye bụ onye ka jeze iwe ji nwa amali dibịa n'ụwa anwa bụ dibịa na-akwụwa aka ọtọ dibịa na-ekwu eziokwu kịta anwa nwụrụzie na-ekwu eziokwu ị na-agụ isi ọwa onye abasị gị fie ị na-agbọ avọ ọlụlụ onye abasị gị fie ị na-agba oke ite onye abasị gị fie ị na-agba ọgwụ amosu onye abasị gị fie ị na-agba udu akọ mmiri onye abasị gị fie ị na-agba ara agbaka onye abasị gị fie ya gwele kwere nya na-agbakịchalị onwere na onye ka agụ n'ụwa kwụba aka gị ọtọ na ịkwụba aka gị ọtọ ya agalị gị agalị isi na ndị mmiri kpụrụ gị okwu ndị mmiri kpụrụ gị okwu wakpọrọ gị okwu ka ịtụ asị isi na agụ kpụrụ gị okwu agụ kpụrụ gị okwu wakpọrọ gị okwu ka ịtụ asị isi na arọbịa na agụ kpụrụ gị okwu arọbịa na agụ kpụrụ gị okwu akpọrọ gị okwu ka ịtụ asị na-eche ndị meseji na-ata gị na ndị fake pastọ ma ndị fake dibia onye mmele n'eziokwu bụ na ndị na-asị ka aja ma ọlụ bụ ọnya ịkpọ ya na fọrọ ya asị gị mba na ọ na-eduro crowd na bie ndụrụ mmadụ ihe je na-agbaka ya arụ ọ na-eme ndị kpọrọ m ọnwụ ndị kpọrọ m nsịba mba mana m na-agụ m tata onye na-eme fake dibia ma fake pastor ji kalịa bikos ọ nwere onye maligbo eje ama ọnwụ ndị na-achọrọkwu mmụ amụ chacha nwere ndị na-achọrọ dị mmụ amụ ụmụlụ dibia bịara na be m ọgwa m na ya lụwu une n'ụlọ ụra na-agba moto na ero ji nwa mmebe dibia na ekọrọba n'ime ọbịa buta mgbọrọgwụ n'ibe na-agalị ụzọ eziokwu ọfa nche nyere ka na-akpọ gị ndị wayo dibia nwere nkwụrụ n'ugwu ndị Igbo bụ na ọ bụ na ụna na ụlọ ọbụla nwere okwu ndị eji eme na ụna amarịbụ njem chaatị na m kpọrọ nọmba m dị ebe ahụ kpọrọ m na fon ka m dara otu na be m iwe ya nọ na be m be wik nke mmalụ mmezuko gị kụziele gị det ya na akwụkwọ i test ebe ọbụla nzukọrọ gị ọ dị 10 dide aka nwe jekọ ime dibia onye abalị gị balị na-emele gị iwe ekerekwa ụmụnne m iwe mere nwoke mere nwaanyị taa anyị nwa abụ abụ egwu m sị na abụ tata ya mara anyị mma onye ọjọọ bụ na ya nwụrụla alụsị agwa m nsị na-ebekwa ebekwu na mmịa na anyị rọ nkụ igiliga nwere ọkụ abụọ dị na nke ọkwa kpa kwetara si bịa gwana na-akpọkụ mmiri baba uye mochi na nwata chụmala eji aka eji aka tụrụ aka nkwakpa anya ara agba aka ive ma emele nwoke emele nwaanyị olu n'Igbo ive ma emeli ya egwu m sị na Disemba eluwo Disemba alụliwe ekwupụsị na nwoke ọbụla na-ekili m nwoke ọbụla na-ekpele ekpele nwoke ọbụla na-avụ m bụ onye Igbo bụrụ mmadụ dị ndụ bụ onye ma ndị n'obodo ebe ma ndị nọ Naịjirịa ibe ọbụla iji nwaja nchụ ego ebe ọbụla na na-achụ ego kwesịrị ya avụ ya bụ ezigbo tibia ma ị na-achụ ajọvi ya ezu gị n'ezigbo oge nwekwu na ibe ọma ka ndị na-afụlụ m tata na ya ya avụ ibe ọma bụ ezigbo tibia ego ibo ka ndị na-ekwu okwu ma m kwuru sị na ndụ bụ isi akụ na onye dị ndụ na-ekwu okwu ego oyibo na ya nwụrụ anwụ na-ekwuru okwu ego oyibo nwekwu na adịla Igbo mma dịlụ ndị na mma ibe ọma mere na dịka onye ọbụla chọrọ mme ibe dibia ka ọ bụ na na-eme sabatị ma ya chọrọ ka ọ na-eme na mgbọrọgwụ kọntaktị amụ ive niile bụ mmadụ 10 ka ọ ya kalị na mmekwuru nke ya akalị m mmadụ 10 ezugo biko mmadụ 10 ezugo mmezukọ mmadụ 10 na nwa ahịa mgbọrọgwụ meji na-ezukuru bụ nke ọbụla zukuru na na-edete na-etesti ọ na-alụ ọrụ na-ebi nke na-alụrụ na-arapụ oke si eme edede bugo n'ivu unu nwetara bive 10 n'aka m onye ome unu na-edokwa nwa bụ dibia unu ivu unu na-emekọ nwa galụ na ekere m nkere ebe na-emelu n'ihe amaka m nunu esite ya na vidiyo na ama m nunu nene ya na-elaikili ihe nene kabarụ mọrọ nwezi ha ịza anyị kabarụ drop a comment gị na comment section isi ekwe na vidiyo anyị ka nnọzọ soro gị na-amụta ihe na-amụta na chanel anyị ilaiki ya vidiyo anyị ilaiki cha igbe notification gị ka isolukwa na-enweta notification mgbe ọbụla
anyị tiri vidiyo ọfụ ịkajazi mkpa ebulu biko onwere ihe ọbụla nchọ ikwu like ya vidiyo anyị drop a comment gị na the comment section ka wee nwekwa n'ike na suggest vidiyo anyị mgbe ọbụla ka the vidiyo nwekwa n'ike wee na-aga viral. Ekenekwa m Igbo niile na-asị na ya adịrị Igbo niile mma. Anyị nwanụ mgbe ọzọ.